N'otu aka ahụ kwa ọzụzụ abalị abụọ na-ekwu maka ya nke ụlọọrụ Federal Code of Conduct Bureau chịkọba na njikọta aka gọọmenti Anambra Steeti n'Awka maka ndị ọrụ gọọmenti abịago n'isi njedebe wee na-akpọku ndị nọ n'ọrụ ọhaneze dị iche iche ka ha zeelu mpụ na nrụrụ aka n'ụdị abụ n'ụdị n'ije ozi ha na-ejere ndị mmadụ ka ọ wee baalụ ala Naịjirịa. Ya bụ mmemme dọtara ndị kọmishọna si na ministri dị iche iche nwere na steeti a, ndị odeakwụkwọ kpụtara ọkpụ, ndị dairektọ, ndị isi oche na ndị otu bọọdụ ụlọọrụ ejensi gọọmenti steeti a dị iche iche, ndị ndụmọdụ pụrụ iche, ndị nnukwu ndị enyemaka pụrụ iche nyere gọvanọ na imerime ndị ọzọ. Emmanuel Okonkwo ga-akọdalu akụkọ ana. Onye kọmishọn na-anọchite anya South East na ya bụ ụlọọrụ Code of Conduct Bureau bụ ọkaiwu Dave Umano chetara ndị na-alụrụ ọhaneze ọrụ na ya bụ amụma idepụtagasị ihe niile ha nwere bụ nnọọ iwu si na gọọmenti etiti wee bịa nke onye ọbụla na-alụ ọhaneze ọrụ ga-emerịrị ma kwue na ya bụ ụlọọrụ Code of Conduct Bureau ga-amalite ineba anya nakwazi ịchọpụta ndị na-emebeghị ya bụ ihe na mpaghara Naijiria gbaa gburugburu. N'okwu nke ya, onye ji ọkwa direktọ na-ahụ maka ihe nkụzi na ụlọọrụ Code of Conduct Bureau Headquarters Abuja bụ Maazị Daniel Okafọ kwalarịrị na ndị Naijiria adịghịzi enye ndị mmadụ ọrụ na ntozu oke ebe a na-ekezi ọrụ n'aka ndị ọnụlụ n'okwu na Naijiria, ndị na-eweziri ya bụ ọrụ wee nye ndị nke ha, rapụzia ndị na-enweghị ọnụ ga-ekwuru ha ka ha nọrọ na-enweghị ọrụ ọbụla, ebe ọ kpọrọ oku ka eneba anya n'ụdị ihe ahụ ma weta ya na njedebe maka ọdịmma Naijiria nakwazi ndị bi n'ime ya. N'aka nke ya, onye ji ọkwa direktọ na-ahụ maka Code of Conduct Bureau na Anambra Steeti bụ Maazị Michael Okwose kwupụtara na amachighị ndị na-alụ ọhaneze ọrụ inwe ihe ndị ọzọ ha ji achụ ego, kama na ihe amachi bụ na ha agaghị abụ ndị na-ahụ maka ya bụ ihe ha ji achụ ego, ebe o kwuziri na mbọ niile ya bụ ụlọọrụ Code of Conduct Bureau na-agba bụ iji wee hụ na ihe dị mma na Naijiria, ọkachasị n'ihe gbasara ọrụ bekee na ijere ọha mmadụ ozi. N'okwu ha dị iche iche, ụfọdụ n'ime ndị bịara ya bụ ihe mmemme ndị gụnyere onye enyemaka pụrụ iche nye gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara mgbasa ozi bụ Maazị Dominic Ọkagbue, ya nakwazi nnukwu onye enyemaka pụrụ iche nyekwa gọvanọ Chukwuma Soludo n'ihe gbasara mgbasa ozi bụ Maazị Chidiebere Obika, kwupụtara na ọ bụ na ya bụ amụma gọọmenti etiti wepụtara ga-abụ nke a ga-eji wee rụọ ọrụ otu o si wee kwesịe, na ọ ga-enye aka imemina mpụ na omekome n'ihe gbasara ijere ọha mmadụ ozi na Naijiria. Site n'Awka, abụ m Emmanuel